nke onye chiri na zero. Achọrọ m ka ịmata taa na ife niile abụrụkwa ekpere. Oku ka ekesịa na anyị akọ na uche, kesia ife niile ga-enyere anyị aka maka inweta onwe anyị. Ife niile abụrụ ekpere. Maka ndị na-eji etigbusi onwe ha na ị chọrọ ego, ihe ekpegide ekpere Jenụwarị to Disemba nwere ahịa ịkpọba na ọya na aya gị, ị kwesịrị iji ụlọ ọgwụ, ị na-ekpe ekpere ma Chukwu ekee na ka ị ga-esi wee nyere onwe gị aka. Ụfọdụ amaghị ihe ekpere pụtara. Ekpere bụ ịkọsara Chukwu ihe ị chọrọ, ị gezie ntị wute akọnuche ahụ o nyere gị, na Chukwu ga-esitezi na akọnuche ahụ o nyere gị wee gbaziri gị ụzọ ihe ị ga-eme, maka na o kesi gị ndị a niile ị ga-eme nọọ ịgbaziri gị ụzọ ka ị ga-esi wee mie. N'ọnya ka ọ na-adụ mma mgbe ụfọdụ ịfụ ndị ọcha ha pụọ, o nwere ka ha pụọ na ebe sara mbara maọbụ n'okpuru ukwu osisi jee ebe anya ikuku a na-efe ha na-arụ, ma mmadụ asịghị na ka o je narụ fresh air. Iche ihe ọ na-eji ihe ahụ ka o nwere ike ị na ebe ahụ ofu ihe agbata ya n'obi. Ọ bụla mgbe ị na-ekpe ekpere gị na-etori gospel na-eme nke a ka Chukwu ga-eji si wee nyere gị aka. Ihe ekpere pụtara o nwere ife ị na-eme nke ị chọrọ ka ịghọta ka ị ga-esi wee mee, ọ ịkọsara Chukwu. Ekpere abụrụ ihe a na-etigbusi onwe gị. Ịkọsara Chukwu, kọsara si chi gị nakwa ihe ị chọrọ nakwa ihe na-eme na ndụ gị. Lasịzi ya, ị ga-afụ dịtị na ị gezie ntị, pay attention. Ihe a o esizi na akọ na uche, na Chukwu ekechara anyị akọ na uche ebe o si agwa anyị okwu. Na akọ na uche ya ka mmụọ gị, ka Chukwu ya apa mmetizi mmụọ ahụ so gị wee bịa ụwa, osizie na akọ na uche wee na-ezighị ozi ahụ ihe ị ga-eme, o wee dịrị gị na mma. N'ọnya abụọ ya gị jee ụlọ ọgwụ, ọ bụrụ ikpe ekpere. O nwee ife mmadụ chọrọ ime, ọ na-akọ na uche. Maka na ụfọdụ ya ahụ ife ya na-eme fasting, ị na-ata anụ onwe gị afụfụ, ịtacha ya bụọ ya. Ụfọdụ arụ ya ba ha ga-eju ụlọ ọgwụ fe ekpere ekpere. Mara na ndị a niile ife ifuru ma ndị a na-agwọ ọya na-agbacha ụkwụ na-eme nke a nọ na-akọ na uche ka ha si wee mụta ka okuke kụziri ha. Ife niile abụla ekpere. Always pay attention na akọ na uche gị n'ihe na-eme n'akụkụ gị, iche echiche banyere ya. Ị ka iche ekigwara onwe gị ngụwa kpegide ekpere from January to December, mana agụụ na-agụ gị. Maka na ikpechewe ekpere ife ịyọrọ Chukwu ọbara gị ime, maka na ọbara gị ime ihe pay attention ka ịnụ ka Chukwu ga-esi wee gbaziri gị ụzọ ife ị ga-eme. Ị chọrọ ego mana o nwere afọ ịkpọba, ikpeche ekpere ije nnọọ everyday ị na-eje crusade, ije chabata ije lahụ ụra, ịchọta ka ego vere efere. Nyere onwe gị aka na-atụsasị ozi a ka ndị ọzọ mụtakwa ihe na ya. Mara na ife niile abụla ekpere, na o nwere ife ndị ụfọdụ ị ga-emere onwe gị nke okenye bụ akọ na uche ya. Echezina mgbe ichere ka Chukwu bịa were ihe a gwa gị nọọ ihe ị ga-echere onwe gị echiche, yuzuo akọ na uche Chukwu nyere gị, were ya wee rụọ ọrụ. Were akọ na uche gị ghọta na mmụọ ga-agwa gị okwu site akọ na uche. Na ọ bụrụ nke mgbe ije amịntas ka efuru ebe onye ọcha na-eje crusade, ma ọ bụ ife onye ọcha ọ na-ekpe ekpere na-edistọpụ ndị nebo ha, ndị niile ya na anọ, onye ọbụla mara na ọ na-ekpe ekpere. Mgbe onye ka ifugoro ya ka a jiri ife na-eme n'akụkụ ebe anyị nọ ma ife anyị na-afụ na-eche echiche were ya na-amụta ife ahụ.